mmụọ bute mmụọ na-enye ego odogwu mmụọ na-apụ apụ taa ka emere +1 ogene akara ugo na-asị gị happy birthday odogwu odogwu Udochukwu Samuel Agbazue mmụọ bute Ututubulela Okija the CEO Cedar Rock Group na South Africa the chairman of Moneyside Brothers odogwu asị na ị ga-adị ka echi na-eje ada agwa odogwu asị na ị ga-adị ka echi na-eje ada agwa mmụọ bute happy birthday Happy birthday to you, David Agbazue na Mmachukwu Diamond Agbazue ụmụazị ije m ọnụ ndị ije kuko mmụọ na-enye ego ozugbo ị ga-adị ka Chineke ada agwụ agwụ isi m kelele gị ezo ije m ọnụ Chinedu Olisabeze Chief Obinesendo n'Okija odogwu na South Africa odogwu ị ga-adị ka Chineke ada agwụ agwụ odogwu asịrị ijere ejere ije awele isi m kelekwara gị onye ije m ọnụ odogwu Odera Chief Chinwetakwakụ n'Okija odogwu na South Africa ndị ọma ije m ọnụ isi ka m kelee ezi odogwu isi m kelere gị ezi odogwu onye ije m ọnụ Emeka Nwadị n'Obi Chairman of Okija Young Citizens Elite Club odogwu ị ga-adị ka Chineke adị agwa onye ije m ọnụ onye eze abata